otu nzukọ omebe iwu nke steeti a bụ ndị nke kpọkwuru otu ọlụ SEEPCO ka ha bịazie na ya bụ ụlọ ọgbakọ omebe iwu n'ụbọchị Tuzdee abalị 17 nke ọnwa Septemba afọ a iji wee weta akwụkwọ niile bụ nke ha ga-eji wee zara ọnụ ka na ya bụ ebubo bụ nke eboro ka banyere ọlụ bụ nke ha na-alụ. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ. Tia bụ nke gwara ụlọ ọrụ SEEPCO ka ha weta akwụkwọ ngosipụta bụ nke na-egosi ọlụ ha lụgoro obodo ndị ahụ ha lụrụ n'ọlụ ha nke sitere na afọ 2022 ma ruo n'afọ 2024. A nọkwara n'oge ahụ gwa ha ka ha weta akwụkwọ gosiri na ha na-atụkwa ụtụ ha kwa mgbe. Ụlọ omeiwu nke steeti a gwakwara ụlọ ọrụ ahụ na-egwupụta mmanụ ka ha weta akwụkwọ na-egosi mmanụ one ha na-emepụta kwa ụbọchị ya nakwa akwụkwọ na-egosi mmadụ one bụ ndị Anambra ha were ọrụ na ụlọ ọrụ ha. Onye okwupụta okwu nke ụlọ omeiwu nke steeti a bụ Right Honorable Udeze mere ka amata na ihe kpatara ụlọ omeiwu nke steeti a ji wee kpọọ ụlọ ọrụ a ka ha bịa zara ọnụ ha bụ maka mkpesa dị iche iche bụ nke ha nwetagoro site n'aka ndị obodo ha na-alụ ọrụ n'ime ya makwa ihe nlite ekwesịrị ka ndị obodo ahụ na-elite bụ nke ndị obodo ahụ kwuru na ha adaghị erite. Na mbore mgbe otu kọmitii ahụ nwere ọgbakọ, onye okwupụta okwu a bụ nke kwupụtara ka o si wee metụ ya n'obi ka ndị obodo a si wee na-egosipụta mwute ha nyegara ihe mmebi nakwa ihe mfiarụ bụ nke ụlọ ọrụ a na-eweta na obodo ha ma kwukwezie na ọ bụghị na ha na-arụ ọrụ bụ nsogbu ha na ọ bụ maka na ha anaghị eme ihe ha kwere na nkwa na ha ga-eme tupu ha bagide n'ọrụ ha. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu mgbe emechara ọgbakọ, onye isi oche otu kọmitii na-afụ maka mmanụ petrol ya nakwa ihe ọnatarachi egwupụtara n'ala n'ụlọ omebe iwu nke steeti a ma bụkwazere onye na-anọchite anya okpuru ọchịchị njikọ ọka nke mbụ bụ Honorable Chidebere Ibemeka gụpụtara mkpa ọ dị inye ndị Anambra oke ruru ha n'ebe o metụtara ihe ọnatarachi a na-egwupụta n'ala ha ma kwupụtazikwa mkpa ọ dị ịfụ na a na-echekwubekwa ebumnobi gọọmenti steeti a n'ebe o metụtara mmadụ ịtụ ụtụ isi ya. Na nzaghachi, onye general manager n'afọ maka community relations nakwa nchekwa na ụlọ ọrụ SEEPCO bụ Maazị Austin Atuona bụ onye kwuru na ebubo a na-ebo ụlọ ọrụ ya bụ nke na-abụghị eziokwu ma kwupụtazikwa ọtụtụ ihe bụ nke ụlọ ọrụ ya rugoro ndị obodo ahụ bụ ndị gụnyere ọrụ ụzọ, ịgbapụrụ ha mmiri, inye ha agụmakwụkwọ n'efu ya nakwa ịrụgharị ụlọ ahụike nọcha ebe dị iche iche na steeti ahụ ya nakwazi imerime ihe ndị ọzọ. Ụlọ omeiwu nke steeti a bụ nke nọkwaziri n'oge ahụ wee kpọkwukwe ụlọ ọrụ ndị ọzọ na-emepụta mmanụ petrol na steeti a bụ ndị gụnyere Sahara Energy Resources, Orient Petroleum Resources, Cottonwood Gas Limited nakwazi Nigerian Upstream Petroleum Regulatory Commission ka ha niile n'otu n'otu bụrụ ndị ga-abịa n'ụlọ omeiwu nke steeti a wee wote akwụkwọ ikike ha niile bụ nke enyere ha iji rụọ ọrụ maka nnyocha.